Igbo ndị ọma, Igbo nwemenu mekene n'unu, ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị nka ihe na-anọzụ na n'Igbo ka ọ maala gị ma mana abịa na hizu tata bụ nkwọ ọma. Ana m anabata anyị tata na agba nke abụọ na nya bụ njem nchekwa ezinụlọ Safe Family. Safe Family bụ ọrụ dịịrị onye Igbo ọbụla, maka na anyị eje n'ezinụlọ anyị jee mee gịnị, jee chịkọnata ya ọnụ, tinye udo, mee ka udo na ịfụnanya mee gịnị batakwa n'ezinụlọ ọzọ. Maka na ọ bụrụ na anyị na-anya ọtụtụ akụkọ dị iche iche bụ ihe anyị na-anụ na mpaghara soshal midia, ọgbaghara ezinụlọ, ọtụtụ ezinụlọ nọ n'ọgbaghara, nọ na ntịsa, adịghị n'otu bụzi nya bụ ihe anyị na-afụ kwa ụbọchị ọbụla. Ya bụ na anyị ga-echi ya azụ, mee ka ezinụlọ, our family systems and value, ka anyị preserve ọnya, ka anyị chịkọnata n'onwe anyị dịka ezinụlọ anyị bụ, na-enyere onwe anyị anya dịka ụmụnne anyị bụ, mee ka udo na ịfụnanya mee gịnị bata n'etiti anyị. N'oge gara aga anyị kọwalụ ihe bụ ezinụlọ, maka na anyị kwuru si na ezinụlọ abụrụ otu a nke ndị ọcha si wee kọwa ya bụ father mother children. Anyị kwuru na ezinụlọ Igbo mere gịnị, ọ bara ụba, o metụtara ụmụnna, o metụtara ikwu, o metụtara ibe, o metụtara ndị ọgọ. Na agbagbo na ikọrọfụ ya bụ vidio na-enye anya na the description box, ị ga-afụ ya. Tata anyị ga-akọwazi ihe melụkwanụ ezinụlọ Igbo ji wee ka mma, maka na ọ bụrụ na isi na ihe na-atọ ụtọ, ikwu ọnụ ka o si atọ. Na nke mbụ, ezinụlọ Igbo na-akwado nwanne. Ọnya mere Igbo ji azụ afa dịka na nwanne ka. Nya mere Igbo ji kwuo okwu si onye ahịa na nwanne ya. Nya mere Igbo ji si na anya bebe imi ebebe. Nya mere Igbo ji wee kwuo okwu si na ozu sibi isi, nwanne ka nwanne eme, enyi ka nwanne eme gịnị. Ya bụ na ezinụlọ Igbo bụ ezinụlọ na-eme gịnị, na-akwado nwanne, na-akwado nwanne na ụdị mere gịnị, na ụdị dị omimi. Ezinụlọ Igbo na nke bụ ezinụlọ Igbo bụ ezinụlọ na-eme gịnị, na-enyere onwe ha aka. Ọnya mere ya afụ na nwoke ya eto, ọ pụọ kịta, omegịnị ọkpọlụkwa ọkpọlụ nwanne ya wee na-eme gịnị, na-aga ịkpọ nwanne ya bụrụ sọsọ nwanne nne ji ya na o nwere ike ọkpọlụ otu onye nwanne nna ya, ọkpọlụ otu onye na be ndị ọgọ ya, ọkpọlụ otu onye na ụmụnne ya, ọkpọlụ otu onye n'obodo ha. Otu a ka ọ ga-esi wee mee gịnị, wee kpọrọ mee gịnị, nyeli ya aka, kwado ya. Ya bụ na ezinụlọ bụ ezinụlọ Igbo bụ ezinụlọ na-enye nwanne, na-eme gịnị, na-akwado onwe ha. Nwaanyị nwere ike kịta ọnụ ọdị ọkpọta nwanne ha ncheme gịnị, ebili ha na-eme gịnị, ha na-azụ ya. So bụ na ezinụlọ Igbo bụ ezinụlọ na-eme gịnị, na-akwado, enye onwe ha nkwado. Ezinụlọ Igbo bụ ezinụlọ na-eme gịnị, na-ejikọnata ọnụ. Ọnya mere ọ bụrụ na ị bụ onye tolu na village, for example, ị ga-afụ mgbakọ dị iche iche a na-eme gịnị, a na-agbakọ dịka ụmụnne, a na-agbakọ na kinsmen, ụmụnna, na-eme ụmụ mitin ndị a na-eme gịnị, a na-eme wee na-amata nsogbu dịnụ, na-amata ihe otu ha ga-esi na-eme gịnị, na-akwado onwe ha. Mgbakọ ndị anụwa na-eme gịnị, na-eme ka anyị nwee ike wee mee gịnị, mara onwe anyị ọfụma. Ọ bụrụ for example kịta Igbo's in Lagos, ọkwa nwere Igbo meetings in Lagos, a na-aga nyabụ meeting, abịakwa na nyabụ meeting ya na-agakọ Igbo's in Lagos a, ịfụkwa for example kịta ndị anamụ anyị, ha na-eme gịnị, ha na-anọkọ na-emekwa meeting ndị anamụ. Ị na-afịakwa n'ime meeting ndị anamụ ha, ịfụkwa ndị ya chịkọrọtakwa onwe ha ọnụ dịka ndị mmụọ ikwu ha bụ our own family system. And ọ bụrụ na ị na-anụ nwanne Igbo abụrụ sọsọ ndị a nne ji gị na ha n'afọ, maka na isikwana na nwanne Igbo bụ ndị a nne ji gị na ha n'afọ, ọkwa ị ga-esi m kịta, ị pụọ n'ụzọ ifu onye Igbo ibe gị, ị na-anya aka isi ya nwanne m ka ịkwanụ ọ bụ nwanne gị mana imego gịnị, ịkpọ gị nwanne, maka na nke bụ eziokwu bụ na nwanne ka anyị mere gịnị, ka anyị bụ. Ya bụ na onye a ịkpọrọ nwanne, ị ga na-eme gịnị, ị ga-ene di anya, ị ga-enyeli aka, mkpajidi eme gịnị, inyeli aka. Onye ahịa na nwanne ya, ọnụlube nwanne ya mere gịnị, nya gba n'ọsọ. Ezinụlọ Igbo ada akpa nkewa. Ọkwa nke anụwa na-azụzụ kịta, this is your own, this is your room, this is your clothes. Ezinụlọ Igbo adịrị otu a. Ezinụlọ Igbo ada akpa nkewa. Ezinụlọ Igbo na-eme gịnị, na-ejikọnata ezinụlọ. Achọghị m ka vidiyo anụnwa too ogologo, nya bụ na anyị ga-akwụsị ebe a, mana ama m na akọwagolu gị ihe melu our own family system ji wee mee gịnị, ji wee ka mma. Our own family system adịrọ ka nke ndị ọcha bụ onye lụọ etinye ezo jiwalụ onwe ya, bili sọsịa nya na ebili, mba ọsọsị ebili, nya na ezinụlọ ebili, onye lụsị ụlọ ụbọchị bido onwe ya ụzọ. Ọ bụrụ otu a ka our own family system dị. Our own family system anyị na-eme nwanne, na-eme gịnị, na-emeti ya
ọfụma. Ngwakwanụ Igbo ndị Igbo nwe m, ọ ya dịkwanụ mgbe ọzọ oge na-adịghị anya ga-anọkwa ebe anụ wee wepụtara unu ya bụ njem nchekwa ezinụlọ ka anyị jisie n'ike ka anyị chịkọnata ezinụlọ anyị, maka na nsogbu ọbụla abagidela mmadụ wee batala ya n'ezinụlọ ya, mana mpụta ya siri ike ka anyị nye n'aka ka anyị chekwaa ezinụlọ Igbo. Ọ ya dịkwa n'oge ọzọ na aka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ. Igbo nwe m ga-emesi anụ na dunu mma.